Music on Godless Records. Nebu on the beat. Subscribe to our YouTube channel. Enu uwe ojojoloko. Ụwa Abuja joloko. Enu uwe ojojoloko. Ụwa Abuja joloko. Ka ndị na-eje, ka ndị na-ana. Ụwa Abuja joloko. Ka ndị na-amụ, ka ndị na-anwụ. Ụwa Abuja joloko. Ka ndị na-achị, ka ndị na-agwa. Ụwa Abuja joloko. Ka ndị na-asọ, ka ndị na-eli. Ụwa Abuja joloko. Ọ dịbe mma tata, gị chetakwa n'ụwa bụ ojojoloko. Etina na ọ dị gị n'aka tata, kwechiri wee na-eme ebuga. Chetakwa na echi dịkwa ime. N'enu ụwa ojojoloko, n'enu ụwa ojojoloko, onye mala ife chi ya amụta ka nduwa, onye mala echi ka nduwa. Na mmadụ mụsie nwa n'ụwa bụ agha bụ anya. Onye mala echi, onye mala echi niile, mmadụ niile ma mmesi ofu mmasị maka ekwuru karasị alụ agbara karasị alụ. Enuwe ojojoloko ka abịa si azụ ka ego ji abịa. Ife onye na-alụ ka nna ya eli, ife onye na-alụ ka nna ji eli. You do your own, I do my own. You run your race, I run my race. You dey your day, I dey my day. Onwere onye afụrụ wee bidozie. Enu uwe ojojoloko, imelu nke gị, mmelu nke m o. Igbalu nke gị, mgbalụ nke m o. Ịgbalị ịsọ gị, mgbalị ịsọ m o. Maka ịma mgbakwa ịsọ m n'ụwa, maka ịma njikwa nke m n'ụwa, ili ihe nke gị, li ihe nke m n'ụwa. Onye bịala ụwa nne na-achị ya o. Enu ụwa mụ na-achị m. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na-achị m. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na-achị m. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na-achị m. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na-achị m. Ọkọmọnụ ya dịkweli. Enu ụwa mụ na-achị m. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na-achị m. Ụwa bụ ụwa mụ na-achị m ka m na-eme. Enu ụwa mụ na-achị m. Egwu mụ na-achị m o. Enu ụwa mụ na-achị m. Enu ojojoloko, gwa m ife nji wee gwuo nna bụ okwu n'obodo si n'enu ojojoloko. Mgbe m na-agụ akwụkwọ, mụ ọrụ m zụrụ onwe m na akwụkwọ njesi egwu wee bata n'obodo, nwere ego ntịtalụ jebụ na akwụkwọ lusienu school. Ụmụnne m nwanyị mfu, ndị na-eme ọfụma, ndị bụ moto abịa n'ụlọ akwụkwọ, ndị na-eme big boss n'ụlọ akwụkwọ, nnekọtazi afọ anya n'obodo. Ọ dị m ka ụwa m agụgo kwa, ọ dị m ka ụwa m agụgo kwa. Ọnụ o nwere ife nna gwa n'onwe m. Nwa m obugo gị gụrụ akwụkwọ, nwa m bọọlụ gị gụrụ akwụkwọ, ịbịarọkwa ịkpọ party n'obodo, maka abịara ịchụ nwaanyị n'obodo. Ife ịbịalụ ka ịmụta. Na onye mmụta ya bụ onye ọchịchị, onye mmụta ya bụ onye ọchịchị, onye mara ibe ya achị na ọmụma n'obodo wee na-agụ akwụkwọ mmụọ. Mana tata ngwabazi unu na m agụsị akwụkwọ m wee pụtazie wee mebe akala aka m n'egwu. Na m agụsị akwụkwọ m n'obodo na m ejere oche ọlụ na gọọmenti ka m lụọ, omejere ibe mmadụ ka onye m ọlụ. Akala aka m ka m na-eme n'egwu, akala aka m ya bụ egwu ọ. Egwu m ka m ji wee nụọ nwaanyị, egwu m ka m ji wee jebe ha wee, egwu m ka m ji wee gbaa moto, egwu m ka eji nwalụ ụmụ n'Igbo. Ibe nke ya eji egwu wee meri ikenna n'obodo. Akala aka onye na-edu onye enu ụwa mụ na-achị m oo. Ndị afọ mụ na afọ so wee gụzi akwụkwọ, ndị afọ na-eme big boys, ụfọdụ na-ebu ya lezi faịlụ, onye bụla ọkpalụ faịlụ n'aka wee na-achọ n'ọlụnụ ọkọlụ adịrị ozi n'obodo. Enu ụwa na-etuyalifa, enu ụwa na-atụzi vajonjoloko, ụwa jojoloko ka ndị na-enyi ka ndị na-ada ka ndị na-eje ka ndị na-ana n'ụwa. Nne m elu ụwa jojoloko, Ụwa bụ jọjọlọkọ. ụwa jojoloko, Ụwa bụ jọjọlọkọ. ụwa jojoloko. Ụwa bụ jọjọlọkọ. Arọbịa ọnụ mmụọ na agwa ijele mmụọ n'obodo mkpogho ha. Egwu njebe na-egwu ogbe ka ndị ekene mmadụ ya bụ oke mmadụ oke mmanwụ n'ụwa ya bụ nnekwu mmadụ nnekwu alụsị Okoye Chijioke John, native doctor try and see, Ogbuefi Akụlo ụlọ na Anakụ Ogbe power. Egwu esi ndehe m na-egwu na mmọnwụ na-agụ arọ mụnwa ọbụla egwu malịmarụ na-eme n'ụwa dị ogologo. Tracy ije n'ụwa bụ onye na-achị n'ụwa, ije ụwa si na chi adị mma ngwabakwa gị nna ogbu egwu nọ akụlulu n'ogwu onye mgbalịa ogbu ebi akwụlo nọ na ana tụọ nzu egwu m kedụ m ezi nwanyị gị loloko eyukeria oyilidie neklesi nwanyị mma, neklesi nwanyị mma lọlọ nọdụkwa mma na mụ kenele n'ebe nọ. Tracy ọbara tụle nwa dibịa egwu Tracy nọ na-akwụ ogbe a na-akwụ ogbe na nna m ogbe na anyị bụ nwanne ọha na mmọnwụ na-ekwu n'obodo. Ejisi m kene dị ọkpala nna bụ Okoye Prince Chidera nwa nna Ilugo owu mmanwụ. Okoye Prince, Okoye Prince Chidera nna Ilugo nwagwu na oye yi agwụ n'ụwa, nwagwu na oye yi agwụ odogwu na-amụta odogwu dị mkpa na mụ dị mkpa oho na mmọnwụ na-ata igwe. Mana ọ bụ ụmụọka kindred ụmụeze agụ village na Anakụ Ogbe ka o si eje nke dị n'ahịa mere Mulukwu gọọmenti of Anambra State, Nigeria. Tracy Ogbuegwu power ya egbe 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 kedu bụ ụlọ ịgba m nwa kedu ka elele ọga m Eze bilo nwandụba. Eze dọkụ bụ mmọnwụ. Eze dọkụ bụ mmọnwụ. Chairman, Twin Star Fan Connect Club. I greet you, sir. May your days be long. Eze nwandụba eze. Eze bụ owu mmọnwụ. Ịmali eze bụ owu mmọnwụ o. Ịmali eze bụ owu mmọnwụ eze bilo. Nwandụba onye ọrịa ma ọ bụ mmọnwụ. Kedele m ndị Twin Star Fan Connect niile. Ndị ji tụrụ ugo nweli mmeli. Ndị ji tụrụ ugo nweli mmeli o. Ajebe ajebe na ya abụ nọ mma n'obodo. Anaba anaba ya abụ mma. Nnebi iwe nnekwu n'obodo. Uwe mụ na-achị m eze o. Uwe mụ na-achị m eze o. Onye bịala ụwa nya na-achị ya anya. Uwe mụ na-achị m. Uwe mụ na-achị m. Ụwa mụ na-achị m. Jọnụ wee gwọọ ọlụ jọnụ. Wọ́n mú ọ̀wọ́ ọlụ ẹ. Okike jọnụ nwanne m jọnụ. Jọnụ nwa gwọnụ. Odogwu nwanne m bi alị. Onye mụ lọta gwa agbaka ebigi. Onye bulu ebu ebugo gwe n'ụwa. Onye bulu ebu ebugo n'ụwa anyị nọ. Nnabi ihe na-egwu jọnụ. Jọ property nwanne m. Mgbọdike jọnụ nwanne m jọnụ. Egwu m ka na-ara n'ama. Kelele m odogwu mọni. Kelele m odogwu mọni. Odogwu mọni o. Odogwu mọni. Ndị bụrụ ebu na nwata. Ndị chimele eze n'ikolobịa o. Uwojojoloko. Uwojojoloko. Ka njebenu Oman. Ka ji ekele ezi nwanne m. Ejina ezi chụọ n'ara. Nwanne m ejina ezi chukwu. Nwanne ọra bụ mmọnwụ o. Dozini nwanne m. Dozini nwanne m. Nwanne m ebighị n'ọdụ ụgwọ mma n'obodo. Onye chimele eze ọbụla eze. Onye chimele eze ọbụla eze. Dozini. Onye mbisi ti nwanne m. Onye bịala ụwa nne na-achị ya o. Ụwa mụ na-achị m. Uwe mụ na-achị m o. Ụwa mụ na-achị m. Uwe mụ na-achị m o. Ụwa mụ na-achị m. Uwe mụ na-achị m o. Ụwa mụ na-achị m. Uwe mụ na-achị m o. Ụwa mụ na-achị m. Ọkọmọnụ ya dịkweli. Ụwa mụ na-achị m. Uwe mụ na-achị m o. Ụwa mụ na-achị m. Ụwa bụ ụwa mụ na-achị m ka m na-eme. Ụwa mụ na-achị m. Egwu mụ na-achị m o. Ụwa mụ na-achị m. Ewu ka ndị ọbụla egwa m ka ji ekele elu mmadụ. Emmanuel nwa nna zụa mmiri ego ka ọ na-aza. Emmanuel nwanne m mmiri ego. Mmiri ego gị na-arụse m. Mmiri ego gị na-arụlu m Emmanuel. Gbachibele eze n'ikolobịa o. Gbachibele eze n'ikolobịa. Egwu m n'oke na-eyi. Egwu m n'oke na-eyi o. Nnemedu uwojojoloko n'ụwa. Uwojojoloko. Satoni ofo n'ara bụ mmọnwụ. Tony ofo n'ara. Udugwu na Thailand. Oji 150 eme ọgọ. Oji 150 eme ọgọ. Kelele m ọnụ nge na-echi echi. Ọnụ nge na-echi echi. Ọnụ nge na-echi echi ọnụ. Egwu m ekenunu niile. Ka onye tili nnazi ekweli gbasiliwe ogugu ụwa ambasadọ na India, ambasadọ nwanne m ambasadọ nwanne m ije n'uwe ojojolo ka ambasadọ, ije n'uwe ojojolo ka ambasadọ. Kedu bụlụ ịgba m nwa kedu ekene Charles nwanne m ekwemewa nga nwanne m udugwu na UK. Onye m lọtagwa akpaka bịa, onye m lọtagwa akpaka uwe bụ ojojoloko n'ụwa. Ekwemewa nga nwanne m keleli m kompoza Friday Dezinọkwa nwanne m onye ego kompoza, onye ego kompoza, onye ego kompoza, onye ego kompoza, onye ego kompoza o. Nne m egwu nọ na-ekwu okwu n'obodo uwe bụ ojojoloko, uwe ojojoloko. Kedu bụ ụlọ ịgba m nwa kaji oke na onye kwere onye kwere gosi na nwali ọba eze ya obodo odogwu, eze ya obodo odogwu, odogwu na-ala nka. Kelele m nwanne gị ọ ya bụ lọlọ gị, lọlọ eze ya obodo eletrik nwaanyị nọdụ mma. Egwumeke na unu niile ndọbụ iwe na-ekwu n'obodo eze oyi obodo nwanne m egisi m kene nụ mmadụ oke mmadụ oke mmọnwụ. Nne m na-enwe ịgbanugo ịgbanugo nwanne Emeka ya bụ sinetọ akwawebe na Sri Lanka onumeke na-eyi akwawebe onumeke na-eyi sinetọ uwojojoloko sinetọ, uwojojoloko sinetọ. Odogwu n'ala nka nọ, odogwu n'ala nka na-alụ egwu na-ekwu n'okwu ya n'obodo. Kedu maka Kenneth nwoke ụgwọ ya bụ obele chukwu, ya bụ obele chukwu eneta ya elu ka edebile n'ụwa nnebụ iwe na-ekwu obele chukwu onye zuru oke n'omume n'ụwa. Biko n'ọdụ ụgwọ mma obele chukwu ogwu mmọnwụ ka ibulu chi gị ekwumeke na ego gị o. Ụwa bụ ojojoloko obele chukwu, ụwa bụ ojojoloko obele chukwu. Kedu bụla egedo ụgbọ m ka ndị ekene chukwu m ile egwu na mụ ile egwu na mụ wee dili obodo kalịsịa, obodo kalịsịa. Odogwu n'ala nka nọdụ kwa mma n'ebe nọ, odogwu n'ala nka nọdụ mma n'ebe nọ. Onumeke na-eyi, onumeke na-eyi n'obodo onye bịala ụwa nne na-achị ya o. Enu ụwa mụ na chi m o. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na chi m o. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na chi m o. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na chi m o. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na chi m o. Ọkọmọnụ ya dịkwali. Enu ụwa mụ na chi m o. Ụwa mụ na-achị m o. Enu ụwa mụ na chi m o. Ụwa bụ ụwa mụ na-achị m ka m na-eme. Enu ụwa mụ na chi m o. Egwu mụ na-achị m o. Enu ụwa mụ na chi m o. Music on Godless Records. Mebu on the beat. Kaji ọbụla ịgba mụ kaji ekene chukwu na-emeka eti aba igwe n'obodo oyibo, igwe n'obodo oyibo, igwe na Sri Lanka onye kwelisi m kene unu ka onye tili nne eze kwelu olu obi na onye aga ahụ alọ sakidonu na India, sakidonu na India ọ uwe bụ ojojoloko sakidonu, uwe bụ ojojoloko sakidonu. Biko nọdụ mmanụ amụma egwu ndị Igbo na mbekedeyi Winston nwa mama ogwu egwu onye ana m ebido ogo ogwu egwu onye ana m agụmagọ akala aka m ayi. Egwu mụ na ati m onye egweli. Egwu mụ na ati m ego n'obodo. Biko nọdụkwa mma n'obodo. Kedụ mebi gị nwanne? Na-abụ alụsị. Na-ewu alụsị ọ. Mmadụ ka na-egwu n'obodo. Mmadụ ka na-egwu n'obodo. Nwanne ozu na-agwụ n'ozu arụ ayi. Ka ndị obenu na mmịata na mụba anyị. Ka ndị eke n'ezi ọyị m. Deputy gwada akụ nwanne m. Akụ nwa eche. Akụ nwa eche. Young Chief Egedi Dozu nọ. Music on Godless Records. Nebu on the beat. Baba bless my hustle. Olisa bless my hustle. Jah Jehovah bless my hustle. Chukwu bi elulu mee n'ike. Olisa mee elulu mee n'ife. Olisa mee elulu mee mmeli. Anyị bata n'obodo anyị gbanye sinima. Olisa bụ elulu mee n'ike. Anyị bata obodo ka anyị bido mmemme. Bụ elu mee n'ike. Tinyelu men aka. Mee elu mee n'ife. Papa bless my hustle. Bụ elie mee na-ata. Olisa Tinyelu men aka. mee elu mee n'ife. Papa bless my hustle. Chukwu mee elu mee n'ife. Olisa Tinyelu men aka. mee elu mee mmeli. Papa bless my hustle. I no wan see the tears of my mother say she dey suffer. Baba esho di raba, Olúwa esho di kaluba. Olisa melunu menife, arụmenu na-achọkwalu kaluba. Ajebe ajebe anyị na-abata, arụ anyị ego. Ajebe ajebe anyị na-abata, arụ anyị ego. Olise bụ elunu menike, Olise bụ elunu menike, Olise bụ elunu menike. Olise ma elunu mee n'ife. Anyị bata n'obodo emebe mmemme. Olise tie elunu mee n'aka. Anyị bata n'obodo kọsala ọkwụ. Tie elu mee n'aka. Eh, Tinyelu men aka. tie elu mee n'aka. Eh, Papa bless my hustle. tie elu mee n'aka. Olise Tinyelu men aka. eh, tie elu mee n'aka. Papa bless my hustle. Eh, tie elu mee n'aka. Olise Tinyelu men aka. Jah Jehovah tie elu mee n'aka. Papa bless my hustle. Oluwa bless my hustle, make I flex my family. Hey. Put 16-0 for my eyes, ho. Now small thing for you. Give me the kind money where to make thank okay. To shout who be this guy, yeah. Where this guy come from, hey? Where the bones, hey, hey. Papa, I want my matter make it traffic for social media, oh yes. As a big baller, oh yes. As a shop log where I be. Now you be my mama, now you be my papa. I not get anybody. Now you be the only hope when I get to. Now you be the only person where I go run to. My matter go settle. No answer the prayer of my enemies. No answer the prayer of witchcraft them. Where they for corner oh. They dey wish me make I buy. God they bless me make I live. Oluwa bless my hustle, make I invest in humanity. I pray, yes. That's my prayer and it go come real. I no get up from my phone. I call my brother, make he sub me. My brother tell me say he no get. I call my friend, make he sub me. My friend tell me say he no get. Hey, yeah. Chukwu tielunu mee n'aka. Olisa tielunu mee n'aka. Chukwu melunu mee n'ife. Anyị bata n'obodo kọsala ọkụ. Chukwu melunu mee n'ife. Ka ọnụ kwulu njọ wee kwugheli ya. Tielu mee n'aka. Chukwu Tinyelu men aka. Olisa tielu mee n'aka. Papa bless my hustle. Tielu mee Music n'aka. on Godless Records. Tinyelu men aka. Tielu men aka, anyị bata Papa n'obodo bless my agbanye sinima. hustle. Tielu men aka, Olisa. Tinyelu men aka. Melu men ife. Papa bless my hustle. Alpha and Omega, melu men ife. Ja Jehovah. Tinyelu men aka. Melu men ife. Olisa. Papa bless my hustle. Melu men mele. Olisa. Tinyelu men aka. Melu men mele. Papa bless my hustle. Lebu on the beat. In this series, I bring to you guys Ije Love by Paul Twinstar, Amumegwu Igbo, and his musical crew, Twinstar Music Entertainment. Let's go! Music on Goblins Records. Lebu on the beat. Subscribe to our YouTube channel. Ije love, Ije love asokaru, Ije love asokanu. Ije love, Ije love amaka ma. Ije love, Ije love amaka. Aye, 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 Ije love amaka o. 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 Ọkwa maka ije love ka onye wụsa ji nụnụ ka onye wụsa ji anụ onye Igbo. Ọkwa maka ije love ka onye Igbo ka onye Igbo ji anụ onye ọcha. Ije love, ije love na-ebugheli. Ije love, ije love na-asọ n'ụsọ. Aye aye na-enu ụwa m ugbulie. Nwoke ji ebe nwanyị ji ebe ije love. Nwoke ji ebe nwanyị ji ebe ije love. Ilu n'inu dị one n'ụwa dị n'ụwa dị. Ilu n'inu nwanyị biko nụọ nwanyị. Onye nụọ nwanyị ọmala akalaka ya. Onye nụọ nwanyị ọmala akalaka ya. Onye nụọ di nne n'ụwa ọmala akalaka ya. Maka gịnị onye chọtalụ nwanyị chọtala iwe ọma. Chukwu mela mmalụ na onye chọtalụ nwanyị chọtala iwe ọma. Ije love, ije love amaka. Ije love, ije love amaka mma n'ụwa. Ije love ka Joseph na Mary jelu wee mụta Jizọs, Jizọs Kraịst wee kalịsịa. Wee mụta Jizọs, Jizọs Kraịst wee bụrụ ọkasị akasị. Ije love, ije love asogbu enu. Jebe ije love ka mụ na-ekwu. Jebe ije love, ije love asogbu oyi. Ije love dezie nọ na-atụ ụzọ. Ayi, egwu egwu. Ayi, egwu m egwu m egwu m. Igiliwe. na-enyezi enye nne n'ụwa. Ije love amaka o. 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 Ka njoba aka n'ụwa mụ, ka njoba aka la mụọ, ka njoba aka n'ụwa mụ. Dị n'ụwa na nwoke nwere nwa ya ezugo oke. Dị n'ụwa na nwoke nwere nwa ya ezugo oke. Ịnụọ nwaanyị izu oke na mmadụ. Ịnụọ di izu oke na nwaanyị. Ayi, mmụba egwu na-ekwuru ebe. Ụfọdụ anụgo nwaanyị, ife wegazibelu ife ọbụma. Ụfọdụ anụgo di ode n'ụwa, ife gazibelu ife ọbụma. Enuwa iju lọbụ bụ agalaka ka ọ dị. Enuwa ije lọbụ bụ ije agalaka ọ. Nwoke chọba nwaanyị, onye na-anụrụ nwaanyị nụọ nwaanyị. Nwaanyị chọba dị, ọ bụ na ịnụrụ dị gị nụọ dị. Ayi, ije lọbụ amaka. Ije lọbụ, ije lọbụ asọgbu m. Ije lọbụ, ije lọbụ na asọ n'ụsọ nne n'ụwa. Ije lọbụ, ije lọbụ. Ije love amaka o. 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 Achelugo nwanyị, biko lechebezie, biko gị lechebezie. Onu gbajie guys, biko lechebezie tata na ọ bụ gị nwe ya. Biko lechebezie tata na ọ bụ gị nwe ya. Lechebezie ije lọbụ amaka. Jebe ije lọbụ wele obi anwụli, jebe ije lọbụ. Jebe ije lọbụ n'ije lọbụ na asọ n'ụsọ. Jebe ije lọbụ n'ije lọbụ amaka. Ije lọbụ, ije lọbụ amaka mma. Maka gịnị ije lọbụ na-ebute ọganihu? Maka gịnị ije lọbụ na-ebute ife dị mma? Ije lọbụ ka eji amụta nwanne n'ụwa. Onye bịara ụwa n'ụgwọ esili ịmụ nwa ahụ. Onye mụla mụọ nne n'ụwa kwesịrị ịmụ mmadụ. Amụta gị one n'ụwa mụọ mmadụ. Na gịnị na nwa mụla mụ ya etolili? Onye mụla mụ, onye mụla mụ ya etolili n'ụwa. Itote ịnụ nwaanyị mụtakwuo nwanne n'ụwa. Igilibe mụ na egwu na-egwuzo ebe elu. Ije lọbụ, egwu ije lọbụ ka eji bịa. Twista, twista nwa mama. Otiegwu amụma egwu ndị Igbo agụbago. Igbo bụ Igbo, onye ọbụla chedo mụ ntị na ọnụo. Na mụ ji akụkọ nne n'ụwa na mụ bịara ka m kọbere akụkọ. Akụkọ bụ ole n'ụwa maka ije lọbụ. Ije love amaka o. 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 O nwere ofu nwoke. Chijioke Chijioke na-agba ntụ ọfụma n'obodo. Chijioke Chijioke na ọ bụ dinta. Ụmụ nwanyị na-anwụrụ ya ọfụma. Maka gịnị? Oje senta na ọ na-egbu na anụ ewepụta ofu mbọsị onwe senta nata na-aga n'ụzọ wee fụ nwaanyị nke malụ mma, na-aga n'ụzọ wee fụ nụ nwaanyị nke malụ mma. Afịya bụ Aisha. Ma Aisha, Aisha bụ onye Taraba. Aisha, Aisha bụ nwaanyị mma. Aisha n'ezie na ọ malụ mma ọfụma. Aisha, Aisha bụ nene ebe agbaji onu. Chijioke wekpọ ya Aisha o. Achala ugo, n'ezie na ịma aka kwa mma o. Abụlụ gị n'anya, achọ m ka ịbụlụ nke m o, ka m bụlụ nke gị one n'ụwa, ka ejebezi ije lọrụ. Aisha kwete, Aisha wee kwete nụ. Aisha kpọrọ ya Chijioke, Chijioke, Chijioke na ịdị mma. Chijioke, ebe ịchọ ka m bụlụ nke gị o, anyị ga-abụ nke gị o, ibukwolu nke m o, ka ejebe ije lọvụ, ka ejebe ije lọvụ. Tọ́nà bọ̀ wẹ́ mẹ́bẹ́lẹ̀ nù wọn náà tọ́pù tọ́nù. Chijioke tesie nta ọbata obunye Aisha nụ. Ụmụ nwaanyị ndị ọzọ fa na-ewe iwe, fa na-ewe iwe si kedu otu fa esi wee nọlụ Chijioke ọrabụfa bụ ndị Igbo chọjọ onye ọzọ. Aye aye, ije lọbụ na-ebu ya eli. Aye aye, ije lọbụ na-ebu na-ebu arụ o ji mee ewepụta n'ofu ụbọchị. Chijioke wejekwulu na Aisha, kpọọ ya Aisha nwanyị, nwanyị mma m, kpọọ ya Aisha nwanyị achalugo nwanyị m enenebe agbaji onu. Ị ga-akwado ka anyị jefu ndị be unu. Ije love amaka o. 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 Fa wee kwadozie wee jebe obodo Aisha. Fa lusi obodo Aisha, fa ewepụta list, list makalịsịa. Chijioke na nwụle list makalịsịa. Chijioke na nwụli ọnwụ si n'ife ya na-achọ n'elu na ya fụrụ ya n'ala. Fa mebe ife dị na list, wee mesi ife dị na list aketielu na akpọnụ. Chijioke kpụkwelu ya nwayọọ na nwaanyị ekebe bulu nke yi. Ị ga-eyipụ akwa gị, ụmụ nwoke abụọ fagabịa, fagabịa gị fe n'azụ ọ, fagabịa, fagabịa pịa gị fe n'azụ ọ, ma pịa gị fe, apịa gị fe, ibebe akwa ya bụ nwa ya ọma mbụzi nke gị. Chijioke delu n'elu ụwa. Chijioke wee delu, Chijioke wee jụbazie afa ndị oge onekunu ga-apịa mụọ, ndị ọgọ ma onekunu ga-apịa mụọ na-achọlụ m Aisha, achọ m Aisha na ndụ na ọnwụ. Ọ bụla nwa onye n'ụwa nwụọla Aisha e. Ọ bụlụ ndụ na mma dịla Aisha o. Aisha, Aisha nwanyị mma, Aisha achalugo nwanyị nwanyị. Mana ọ bụzi ife Chijioke na-ekwunu ka na-emeka na-emenu. Chijioke wee binye wee yipụ efi ya. Ụmụ nwoke abụọ ma wee bido ịpịa ịtalị, bịagide ya ịtalị, ọpịaza ya ịtalị ozuo oke. Ndị okenye wee si ya binye otu obinye isi otu ode n'ụwa, fanalụ ya ịtọ, fanalụ ya ịtọ, maka na nwoke zuru ife na-eme. Ije love, ije love amaka mma. Ije love, ije love na-ebu na-ebu. Debe ije love ibu oge enye. Debe ije love na onye n'onwe ya ọgbalagala kene onye doji ode n'ụwa malagala ke ya n'ike ode n'ụwa fa na-ekwu ya n'aka. Otu afọ ka Chijioke dinta si dulu nwaanyị ya n'aba, dulu Aisha n'aba dị n'ụwa. Ije love, ije love, ije love na-ebu na-ebu. Ije love, ije love na-ebu na-ebu. Ọkwa maka ije love ka eji anụ nwaanyị, ọkwa maka ije love ka eji amụta nwa, ọkwa maka ije love ka ndị nụọ ya ebe nwuo. Mmasị na Chukwu, mmasị na chi m bịa. Mmasị na chi, mmasị na chi twin star. Ebe ni bulaki o, aje nwanyị mee. Dọdụkwa mma n'enu ụwa n'ije lọba amaka. Ije love amaka o. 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 Ije lọbụ, ije lọbụ na asọ n'ụsọ. Ije lọbụ ka ọchịlị nwali ọba. Ọchịlị, ọchịlị nwali ọba. Ọchịlị nwelibe ije lọbụ gidi nọ nwanyị. Ije lọbụ ka kendo ji nụ onye bi enye. Kendo listik, kendo na Dubai. Ije lọbụ, ije lọbụ ka iji nụ onye be gị. Ọkwa ije lọbụ ka ọbasa white ji nụọ nwanyị. Ọbasa white, ọbasa white bụ mmọnwụ o. Ọbasa white ije lọbụ amaka nụ. Onye nụlụ nwanyị ọmalakala ka ya anya. Onye n'obi ode nụ ọmalakala ka ya anya. Egwu m ode nụ maka mụ ka na-etiri ebe. Anụmdi na nwunye eleta ya lukeje anụ ya nụ. Anụmdi na nwunye eleta ya lukeje anụ ya nụ ee. Maka gịnị? Onye zuru oke n'omume n'ụwa. Maka gịnị? Ọ bụ onye zuru oke n'omume nụ. So onye zuru oke ọrụ nna bụ Chukwu o. So onye zuru oke ọrụ nna bụ chi bi n'igwe. Ije lọbụ, ije lọbụ na sọ n'ụsọ. Ije lọbụ, ije lọbụ na sọ n'ụsọ ee. Igiliga ọgwụ egwu ọnya mmehata. Tupu mmegharị egwu, tupu mmechi egwu m. Ụmụ nwanyị, ụmụ nwanyị chedokwa ntị. Ụmụ nwanyị, ụmụ nwanyị chedokwa ntị. Ezigbo agwa, gbọgwụ nwanyị na-agwọlụ di ya. Ezigbo omume, gbọgwụ nwanyị na-agwọlụ di ya. Ihe, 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 ije lọbụ. Music on Godless Ihe, Records. ihe, ihe, ije lọbụ. Ihe, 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 ije lọbụ. Asodogwu, ezigbo omume bụ nwanyị. Ezigbo omume dị n'ụwa keja ma ezigbo nwanyị. Maka gịnị? Ezi nwanyị na-edozi obi nụ. Ezi nwanyị, dezie na ọ na-edozi akụ. Achala ugo nwanyị, ezigbo agwa keja ama nwanyị. Asodogwu, biko gị pụtabazie, pụtabazie na ndị oge abịalugo e. Fanechelu ya eche, achala ugo nwanyị lechabazie. Ijele nwanyị tata na ọ bụ gị nwe ya. Ijele nwanyị asa nwanyị na ọ bụ gị nwe ya. Ndị na-adị ode n'ụwa n'ụnụ nwe tata. Jebe ije lọvụ, ije lọvụ amaka nụa. Jebe ije lọvụ, ije lọvụ na sọ n'ụsọ. Jebe ije lọvụ, ije lọvụ na sọ n'ụsọ. Biko lechebezie, lechebezie o. Ije love amaka o. Ije lọvụ amaka mma nụ. Ije love Ije lọvụ, ije lọvụ amaka mma. Ije love Ije lọvụ, ije lọvụ na-ebu na-ebu. Ije love Jebe ije lọvụ n'ilu oge nye. Ije love Jebe ije lọvụ na onye n'onwe ya ọmalakala ya. Ije love Onye n'obi ome nụ ọmalakala ya. Ije love Onye nụlụ nwanyị ozu oke na nwoke. Ije love Onye nụlụ di ome nụ ozu oke na nwanyị. Ije love Ije lọvụ, ije lọvụ amaka mma. Ije love amaka. Lebu on the beat. Music on Godless Records. Lebu on the beat. Golibe n'ọdịgo mma. Ọ dị ndụ golibe n'ọdịgo mma. Ọ dị ndụ golibe n'ọdịgo mma. Onye dị ndụ golibe n'ọdịgo mma. Onye dị ndụ ya nwere olileanya. Onye dị ndụ ya nwere olileanya. Onye dị ndụ ọkwa nna ya akpati ego. Onye dị ndụ ọkwa nna ya ebute n'ego. Golibe n'ọdịgo mma. Onye jelu ụbata golibe n'ọdịgo mma. Dodorima abobi golibe n'ọdịgo mma. Onye nwere akụ golibe n'ọdịgo mma. Onye nụlụ nwanyị golibe n'ọdịgo mma. Ọnụlụ nwanyị golibe n'ọdịgo mma. Ọnụlụ di golibezie n'ọdịgo mma. Onye jelu obodo golibe n'ọdịgo mma. Onye jelu obodo golibe n'ọdịgo mma. Onye kwelu n'ụwa chinye ya ya ekwele. Onye kwelu n'ụwa chinye ya ya ekwele. Obodo golibe n'ọdịgo mma. Dodo abobi golibe n'ọdịgo mma. Inwe moto golibe n'ọdịgo kwa mma. Inwe gbala golibe n'ọdịgo mma. Onye gbala golibe n'ọdịgo mma. Maka onye gbala nọkwa nya ya alụ n'ụlọ. Onye lụrụ nọkwa nya ya ego moto. Onye golu moto na ya anụ nwaanyị mụta nwa. Amụsịa nwa n'ụwa azụọ nwa ya. Golibe n'ọdịgo mma. Abobi nwụleba n'ọdịgo mma. Abobi nwụleba n'ọdịgo mma. Kabaka nwụleba n'ọdịgo mma. Gideon nwụleba n'ọdịgo mma. Chumude nwụleba n'ọdịgo mma. Ọdịra nwụleba n'ọdịgo mma. Smart nwụleba n'ọdịgo mma. Ka anyị nwụleba n'ọdịgo mma. Ndị egwu m ga nwụleba n'ọdịgo mma. Anya fulu slip nwụleba n'ọdịgo mma. Ọfụla lat ọdịgo mma. Anya fulu ugo nwụlekwa n'ọdịgo mma. Oliloji nye ọkpa anya nkụ. Ọjị n'obu oke osisi o. Obugo nweleba n'ọdịgo mma. Nwanna ya eze golibe n'ọdịgo mma. Dosolo golibe n'ọdịgo mma. Dosolo golibe n'ọdịgo mma. Nọmba 1 golibe n'ọdịgo mma. Ejike golibe n'ọdịgo mma. SKD golibe n'ọdịgo mma. Ebigi golibe n'ọdịgo mma. Momenu golibe n'ọdịgo mma. Momenu nweleba n'ọdịgo mma. Edu compound nweleba n'ọdịgo mma. Oke nweze ma ọ bụ nweleba n'ọdịgo mma. Oke nweze ma ọ bụ golibe n'ọdịgo mma. Edu compound golibe n'ọdịgo mma. Atata golibe ọdịgo mma. Atata golibezie ọdịgo mma. Jekwu golibe n'ọdịgo mma. Atata na Kenya ọdịgo mma. Atata na Kenya ọdịgo mma. Ọ dịgo mma. Nwogolo, ọ dịgo mma. Ebe igi olu na ọ dịgo mma. Ekpele afụ mbelichi mụ na ọzawo m ya. Ife afụ nyọlụ Chukwu na omewo ya. Ka anyị nwere ebe na ọdịgo mma, dodorima. Ka anyị nwere ebe na ọdịgo mma, dodorima. Abobi nwere ebe na ọdịgo mma. Abobi nwere ebe na ọdịgo mma. Omena nwata nwere ebe na ọdịgo mma. Expendi nwere ebe na ọdịgo mma. Sentino nwere ebe na ọdịgo mma. Achile nwere ebe na ọdịgo mma. Okinwa Jizọs nwere ebe na ọdịgo mma. Sumodo nwere ebe na ọdịgo mma. Ndubisi nwere ebe na ọdịgo mma. Kelelu m orimiri nnabọ ya aka gị. Ife abayọlụ Chukwu na omego ya. Ekpele aba ekpele Chukwu na ọzawo ya. Abobi nwere ebe na ọdịgo mma. Ịgba mbọ n'ụwa banyelu gị lelu ụwa. Ezi oyi nwere ebe na ọdịgo mma. Kompoza nwere ebazia ọdịgo mma. Sida nwere ebazia ọdịgo mma. Akuta sida ọdịgo mma. Akuta sida ọdịgo mma. Kelelu m onye onye aka na-agwọ. Subscribe to our Anagwa. YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.